Igbo kwenu, anyị ekwechirigo kpọmkwem were sị na asụsụ Igbo agaghị anwụ n'aka anyị. Ogbuonyeakpanti na-ewetara gị ozi a site na ntụziaka ndị Brothers at Newspedia. Ngwa gezie ntị nke ọma ka anyị wetara unu ihe mere n'izuụka nke gara aga. Onye chịburu steeti Zamfara, Sani Yarima, agbaala ume were sị Tinubu na ya nwee mkparịta ụka n'etiti ya na ndị Fulani na-achị ehi ma na-egbukwazi ndị mmadụ n'ụzọ. Yarima kwuru sị na ọ bụ otu a ka onye chịburu ala anyị Naịjirịa, Yar'Adua, siri wee menyere ndị agha nke Niger Delta. Ogbuonyeakpanti were na-ajụzi Yarima na ọ makwa na enwere ihe dị iche n'egbe na egbe. Kedụzi ka o si ewere ndụ ma na-atụnyere ọnwụ? Onye nke na-abata n'ebe obibi mmadụ, gbawa ya aka ma nara ya ihe o nwere ma gbukwa ya n'ike, na onye nke nọ na be ya ma na-echekọta na-elekọta ihe nke o nwere, ha abụọ abụ ofu. Ọkụ agbaala nnukwute ụlọ oriri na nkwari akụ nke a na-akpọ họtel n'olu ndị iti. Nke a mekwara na Anambra steeti. Ihe karịrị nde kwuru nde abụrụgo ihe na-ana iyi n'ihi ọkụ, ma anyị na-ekenekwa Chukwu okike maka na o nweghị onye ya bụ ọkụ liri isi ya. Ihe nke kpatara ọkụ ọgbụgba a bụ ihe mmadụ amabeghị rukwe n'oge ugbu a. Ogbuonyeakpanti werezie ohere a were na-arịọ onye ọbụla na-ege m ntị ka anya ruo gị ala n'ihe ọbụla ị na-eme, ọ kachasịkwa ihe gbasara ọkụ eletrik. Ọ bụrụ na akwa gị ka ị na-ede, gbaa mbọ hụ na ị wepụrụ ọkụ akwa igwe ijiri wee dee akwa gị. Ị nakwa na-ahapụ ụlọ gị na-aga ebe dị iche iche, gbakwa mbọ ọfụma fụ na ị wepụrụ ọkụ eletrik gị. Ị bụrụkwa na onye nke na-ese ihe osise, biko dododo menyụọ ọkụ ihe isere, atụpụzina ya ebe ọbụla ị chọrọ na-emenyụghị ya emenyụ. Onye isi ndị Biafra bi na mba ofesi a na-akpọ Simon Ekpa ekwupụtala si na ọ bụ sọ naanị ntọhapụ na nnwere onwe nke Nnamdi Kanu bụ otu ihe ga-eme ka akwụsị nọdụ n'ụlọ ma apụta na apụta nke dị n'ala Igbo niile. Onye isi ndị uwe ojii Kayode ewepụtala usoro ọ ga-eji nye ihe nli a na-akpọ awọdụ n'onu ndị iti maka ndị uwe ojii nke ga-eme ihe iwu kwuru ma mekwa ya ka iwu si were dee. Ogbuonyeakpanti were na-asịzi gị jide ka iji, maka na ihe dị otu a ga-enyere aka ịhụ na ndị uwe ojii anyị na-agba mbọ n'ọrụ ha ma na-alụkwa ọrụ ha n'ụzọ ziri ezi. Ndị dọkịta ala anyị a na-akpọ resident doctors n'onu ndị iti enyela gọọmenti etiti iwu ọhụrụ ịgba alụkwaghịm ọrụ. Ha ga-amalite abụm ọrụ n'oge ọ ga-agafe mkpụrụ ụbọchị 14 ma ọ bụrụ na emejupụtaghị nkwa ekwere ha. Ogbuonyeakpanti were na-ajụzi ndị gọọmenti etiti ọ bụ gịnị ji nkịta ọnwụ? Ọ bụ na nwa agụba amaghị akpụ ka ọ bụ na ọkpụ isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkụ? Gọọmenti gba mbọ na-ahụ na ego nke ha anaghị efu ma na-eletụzi ana na ndị dọkịta bụ ndị kachasị mkpa n'ala anyị maka ileta ala anyị anya n'ihe gbasara ahụike. Otu nwaada na-akpọ Daniel Riha akpọọla oku were sị Chioma, ya bụ nwunye Davido, ka ọ hapụ di ya bụ Davido ma kachite obi ya n'ibi ndụ ya gaba n'iru. O kwupụtara iwe ya dịka otu Davido si atụba ụmụ agbọghọbịa ime mkpuke dị agụta ọnụ. Ndị uwe ojii anwụchiela ndị omekome bụ ndị nke na-agba mbọ agba n'isi egbe enu na ana n'Enugu steeti iji hụ na o nweghị onye ọbụla pụtara apụta n'ezi maka iwu nke Simon Ekpa nyere. Ngwa tụzienụ ntị n'ala ka unu nụrụ ngederegwu n'ihe anyị jiri mere isi akụkọ n'ụbọchị taa. Peter Obi na-akpụketezi nso n'ịtụrụ ugo mmeri n'ụlọ ikpe tribunal.
Ogbuonyeakpanti chọrọ ijizi ohere a kọwapụtala ụnụ bụ ndị niile na-eso ụzọ Peter Obi ma na-akwadokwa ya ka ụnụ niile hapụ ikolopụ obi gbasara magomago niile Tinubu na ndị APC na-eme n'ụlọ ikpe. O doro m anya na ihe kpatara ụjọ ji atụ ụnụ bụ maka na o nwebeghị oge ikpe traibunal dịka nke a megoro n'ala anyị bụ Naịjirịa, mana n'oge ugbu a ka ụnụ ga-amara na ya nwa bụ nwamkpi na-agbagharị n'ukwu ụkwa. Ọ bụrụ na isi ụkwa adagbughị ya, apịta ụkwa ga-agbagbu ya, maka na ha amaghị otu Peter Obi siri kwado na nke ikpeazụ a. Ogbuonyeakpanti chọrọ ka ịmata na ikpe nke a chere n'iru ndị ọkaikpe abụghị ọgụ nne na-agbara nwa. Ego iri aka azụ ọbụla Tinubu chọrọ ya bunye ndị ọkaikpe, ọ gaghị ekpuchinwu ya bụ afọ ime maka na ọ lụgo ọnwa 10, maka na ya nwagba eziokwu ejighị ugogbe enyo ya. Ihe akaebe dị iche iche Peter Obi nwere bụ ihe nke ga-enye ya mmeri nke pụrụ iche nke ụwa niile ga-afụ ma kwele. Peter Obi tọdoro ha aka n'akpịrị site n'ihe akwụkwọ iwu kwuru banyere pasentị 25 dị n'Abuja, ma ga-echefukwana na ndị ụlọ ikpe ekpebugo ụdị ikpe dị otu a n'oge gara aga banyere Buhari, ebe ha kwuru maka pịa ya ọnụ na onye ọbụla nke a ga-akpọpụta ịbụ onye isi ala ga-enwerịrị pasentị 25 n'ala Abuja. Ogbuonyeakpanti chọrọ ka ịmata na ikpe nke a chere n'iru ndị ọkaikpe abụghị ọgụ nne na-agbara nwa. Ego iri aka azụ ọbụla Tinubu chọrọ ya bunye ndị ọkaikpe, ọ gaghị ekpuchinwu ya bụ afọ ime maka na ọ lụgo ọnwa 10, maka na ya nwagba eziokwu ejighị ugogbe enyo ya. Ihe akaebe dị iche iche Peter Obi nwere bụ ihe nke ga-enye ya mmeri nke pụrụ iche nke ụwa niile ga-afụ ma kwele. Peter Obi tọdoro ha aka n'akpịrị site n'ihe akwụkwọ iwu kwuru banyere pasentị 25 dị n'Abuja, ma ga-echefukwana na ndị ụlọ ikpe ekpebugo ụdị ikpe dị otu a n'oge gara aga banyere Buhari, ebe ha kwuru maka pịa ya ọnụ na onye ọbụla nke a ga-akpọpụta ịbụ onye isi ala ga-enwerịrị pasentị 25 n'ala Abuja. Ihe ọzọ kachakwa mkpa Peter Obi jiri kwado ha isi n'ala bụ akwụkwọ nke a na-akpọ EC8A. Akwụkwọ nke a bụ ejecha agwụ dị n'ụlọ ikpe. Maka ndị na-amaghị ihe a na-akpọ EC8A, ọ bụ mpempe akwụkwọ ndị INEC jiri debanye ọnụọgụgụ isi mmadụ niile binyere aka ha na atụmvootu emere na mpaghara dị iche iche. Ya bụ EC8A nọ ka ihe ịrịba ama nke mbụ kachasị mkpa na-egosipụta onye meriri na ntụnye aka emere. Ogbuonyeakpanti chọkwara ka ị mara nke ọma na o nweghị ikike ndị ọkaikpe nwere nke ga-agbanwe ike ihe edere n'akwụkwọ EC8A. A chọkwazịrị nke ịmata nke ọma na ya bụ EC8A na-egosipụta na Peter Obi nwere mmeri n'ala Lagos, Plateau, Rivers steeti nakwa ebe ndị ọzọ dị iche iche. Maka ndị si na ọ gaghị ekwe omume ịchụpụ onye isi ala Tinubu n'oche ọkwa ọchịchị dị elu ma bunye ya oche ọkpọga, ha ga-amata na ikuku kuo afọ ike ọkụkọ. N'iji kwado ikpe Peter Obi, chetakwa na m gwara ụnụ n'izuụka gara aga na ndị European Union ya bụ EU wụchiri n'ala anyị Naịjirịa were gosipụta ihe niile merenụ na ntụnye aka nke gara aga, ebe ha nọ ma na-ekwukwa otu okwu ahụ Peter Obi na ndị otu ya na-ekwu maka magomago na wayo nke emere n'ihe mbinye aka. Ọ bụkwazi ihe ndị a niile na ihe ndị nke m gwara gị ga-egosi gị na Peter Obi
ụkwa ahụ ọ na-akpị na mkpụrụ juru ya n'ime. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị tata. Echefukwana ibinyere anyị aka gị n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ na ibi aka na ya, kama ọ ga na-echetara gị mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị bụrụ ndị izizi ga-afụ ihe anyị wepụtara. Udo dịrị unu. Izu ụka anyị banyere ga-abụrụ anyị ihe ọma. Echefukwana ịtụsasị ozi a ka o rute onye ọbụla ntị. Kwuo ihe ọbụla gbasara gị ịnụrụ n'okpuru section comment section. Ogbuonyeakpanti were na-asịzi gị izu ụka nke a anyị ga-abanye ga-abụrụ gị ngọzi. Ihe ọbụla ị na-eme bụ ihe dị mma, gị mere ya gaba. Udo dịrị unu.